Ugochi tubelu, odoma oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gabadị. Eze-Ana Ugochi tubelu, onye manije mọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gabadị. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu temple, ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-anyụ front and back yo front and back frọjasi kara aka ụbọrị ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma ruo Baịbụl bịa akwụkwọ akụkọ epepetụ achịfa obodo ga-abịakwa. Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si n'ọma mbe ọdịnala ọmanwụ chacha oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi chụpụrụ ma gbaa ume ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'ụbọchị tata bụ Orie. Asị m na Orie ga-eritere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Asị m na akakaka ya ma anyị na jijiji anya ma anyị. Asị m na onye si na ihe anyị ji wee dị mma na onye a ga-adị mma. Onye echeche ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya, maka na ilo na-asị n'egwu a na ọfọ na ogu enwere mkpochi. Ọfọ na ogu bụ ihe ide ji anwụ aka, anọnya wụ the bedrock of Igbo spirituality. Maka onye ji ọfọ ya jitekwa ogu. Ụtụtụ ọmanụ maka ndị ọbụta ama izi ha na-afụ m. Afọ m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite. Anyị na-agba afa miri emi lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry. Bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. N'ụbọchị taa, n'oge awa nke isiokwu nke ọmụmụ nwa na-anọ n'isi ya. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taata bụ the consequence of negative charms. Yes, I heard you. When a negative charms abroad in Igbo is born out of sheer wickedness and ignorance. And because of occultic practices, people are engaging themselves into what is not ordinary Igbo. So achọrọ n'ụbọchị taata ka anyị hụpụta ata n'ime ọka, maka na m na-ekwu steady si na ihe kpatara o ji abụ a na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka ka ọ fụọ, maka na awọ na okwute yiri ọnya ka m ji bịa n'ụbọchị taa. Mana bifo anyị gaa n'iru, echefuna na aja na ọfọ anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa Febụwarị a ka na-aga n'iru. Yes, nke ọnwa Febụwarị kwesịrị inwe mmechi na 19th, mana maka ihe na ya bụ 19th ọ danyere bụ echi
ụbọchị ụka abụrụ ụbọchị anyị ji achụ aja ihe mme anyị ga-ejekwa ụbọchị ahụ jee gụọ ọfọ chụọ aja n'isi ndị mmadụ and maka ihi na ụbọchị mọnde bụkwa ụbọchị anyị ji achụ aja gụọ ọfọ n'isi ndị mmadụ ọ bụrụ ụbọchị anyị ji achụ aja ihe mme maka ihi na nchịkọta ya bụ aja na-achụ aja ihe mme dị iche iche mekwa je saraka gbuo egbu maka ihe nchịkọta nke ọnwa ga-abụ n'ụbọchị Tuzdee ya gazie ndị niile sonyere na ya bụ aja only ọsọ ha ga-enweta ihe onyonyo etu anyị si wee chịkọta ya ụbọchị Tuzdee. Echefuna na ihe ọrụ anyị adịghị na soshal midia maka na ọdụrọ nesesịrị ọ bụrụ ihe anyị bịara ọsọ ndị sonye na anya bụ aja ga-enweta ihe onyonyo ya bụ ihu ọrụ ebe a nọ wee gwọrọ ha ọfọ mana maka ndị ọzọ no. Then nke ọzọ si anyị ji maka ya wee bịa bụ echefuna na every Monday and Thursdays bụ ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị nọ n'oru na ndị nọ n'Igbo ndị niile anyị na-arụ ọrụ mmụọ dị iche iche and the difference of the temple. Anyị kwuru ebe ọbụla ị nọ under the planet Earth, surface of the sun, under the sun, you will receive blessing ma ọ bụrụ na ikwelu. Ịghọtara maka na ike dị n'okwu ọnụ. Ike dị n'okwu ọnụ ma ọ bụrụ na ikwelu, mana ọ bụrụ na ikwelu is your own cup of tea. Then ọnya bụ ihe ga-ama. Nke ọzọ si bụ ụbọchị Monday and Thursdays ya bụ ụbọchị anyị ji ekwubi okwu. Anyị ga-enwe counseling. Ịkụzi n'ọta. Counseling anyị na-enwe na temple bụ free, but you must book an appointment with me. Ndị nna afụ buru ibu ka ọ ghara ịbụ na ịbịara bụ na enwere ike wee fụ gị unless you nwere ike iji alọji na hotel nearby hotel. Ghọtara ya? Mana ọ bụrụ na ọ bụrụ nke a ebe arụ book appointment with me. Whether bụ ịchọ ka ekwubiere uwe okwu ma ọ ndị chọrọ ịbịa ya na temple. Ghọtara ya? Ya nke a bụ ofu. Then ihe ọzọ si anyị ji maka ya bịa awụ dịka etu anyị si bịa bụ ka anyị kọwaa ihe niile ị kwesịrị ịma. Yes, ọ ihe ndị a ka anyị ji bịa. Then ka anyị gaba n'isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa. Kedu isiokwu anyị ji bịa n'ụbọchị taa? Ịkọwalụ ndị mmadụ ihe bụ ọdịnala Igbo. Dịka anyị si ekwu na mbụ, and I will keep saying it till ọba ndị mmadụ na ntị. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. Ọ ihe nji bịa. Ọ okwu okwu nwere maka ihe mma akọwalụ ndị mmadụ nke bụ eziokwu. Ekwukwa m ọzọ, isiokwu anyị bụ the consequences of negative charms. Ka akọwalụ gị, ọdịnala Igbo has nothing to do with negativity. Wee kọwalụ gị na supernatural powers. Ndị study metaphysics ya ọtụ ihe na-ekwu ọfụma. There are supernatural powers. They were the negative and positive. Etu esi wee nwee the light, electric light. Ịmago na the wire with negative and positive. Etu a ka esi nwee na power, anything power with negative and positive. And the electric power, ịmago na power, with negative and positive. Now, the positive ones, who when you are doing anything that is right, that is, you are doing the right thing. You are following all the natural norms, following the holy will of the creator of the whole universe. Then you will be attracted to the light region. And once you are attracted to the light region, you will be attracted to the light beings. Beings in the mama sini here. Man, when you are doing the wrong thing, you will be attracted with negative vibes, both the dark region, and at the same time, you will be attracted to the negative powers and the elements. Now, gịnị bụ onye ọdịnala Igbo? Ezigbo onye ọdịnala Igbo bụ onye nwere nsọ. Ekwuona m ya mbụ, ana m ekwukwu ya na ọ bụrụ na mmadụ ihe ị ga-eji wee mee onye bụ onye ọdịnala Igbo, ezigbo onye ọdịnala Igbo ama abụ onye na-eme mmekasị. Ezigbo onye ọdịnala Igbo ga-abụrịrị onye na-asọ nsọ ala, maka na ana bụ isi mmụọ. Onye mma niile ejekọ n'ụzụ, so you must pass through judgment
the land will judge you, the mother earth. You know that? So onye ọbụla adị asọ nsọ a na adị asị mba mmemekwa ihe a ọ dịrọ mma nọ nsọ ala gbawara onye dị etu ahụ ọsọ onye a abụrụ onye ọdịnala. Ngwagwa gị na ọdịnala abụrụ onye na-eme dibịa. Ime dibịa wee profession. Na onye dibịa abụrụ a mouthpiece of the culture and the custom of ọdịnala Igbo or Igbo spirituality. Yes. Now, ime dibịa bụ calling, the way a medical doctor is able to call it. A medical doctor is not the mouthpiece of a Christian religion or any religion at all. However, a medical doctor can still be a mouthpiece of the whichever religion. Or ndị gbara mkpịda nwere dual calling. O nwere ike iwe medical doctor mana ọ bụkwa ọ da-agbọ n'ihe gbasara ọdịnala. Ọ dị possible. Ịghọtara ya? Now, wee sị na dibịa mmadụ na-eme ọ bụrụ onye ọbụla anụgha na dibịa ọ bụrụ the mouthpiece of culture ma onye ọdịnala. Ịghọtara ya? Enwere ike dị iche iche. Ọtụtụ ndị mmadụ na-eme dibịa taa mana ike ha ji eme ya bụrụ ike ọdịnala. Ọ ike mpute mmekwudebe ya etu a. Ịghọtara ya? Ọ bụrụ sọ dibịa enwekwara ọtụtụ ndị mmadụ na-alụ ọrụ dị iche iche ma pastọ ma ọ bụ reverend ma ọ bụ ka adị ike mpute ka o ji alụ ọrụ. Ịghọtara ya? Onye na-eto abụrụ onye ọdịnala. Ka ngwa ahụ characteristics ga-eji m onye ọdịnala. And what we must do first, if not, ka ị ghara ịbụ a victim. Achọrọ m ka ị bụrụ a victor, not a victim. If you want to be a victor, what you must do, you must start your spiritual exercise today. You must have this spiritual exercise activated in you. Because you need to reawaken their inner power in you. Because activated that inner power, you will be able to activate the spirit of discernment. All the spirit of discernment and on the spirit of discernment here we man kezie na kajia. You know that? There so he activate here. After activating it, he now ask your chi and the exumes to guide you at the right path, to the right path, to the right person. Onye ga-abịa n'aka instead of idupụta gị n'ụzọ uduba gị ọhịa onwe ike mee initiate ihe mara anya ya. So ihe ị ga-emegoro spirit of discernment must be activated in you ka i wee nwee ike wee malụ oge a na nke wee isi na nke bụ ajụ ya nke abụ ofu. Nke ịbụa enwere some key characteristics ihe eji wee ma ndị bụ ajụ ya. Ịghọtara ya? Because ihe a na-eme ewu ihe mmụọ. And for you to continue being connected with the light region, you must remain connected with the light region. You must remain connected to the spirits of truth. Those spirits of truth all have under that. So what we watch out for any reason, if you see any dibia or any called one, whether on a dibia, on a road the pastor, on a road jobona, man called one, they are spiritualist, and that person want to have carnal knowledge of you, cancel that person. Because by their fruit we shall know them. Only carnally before it can be of help to you spiritually. Such a person is not the right person. Onye ọwụ na-ebialụ ọ bụrụ na onye na-ebi lawless life made well na ịṅụ mkpụrụ mmiri na ịṅụ ụmụ ahịhịa dị iche iche that is forbidden by law. Gbalụ onye dị etu ahụ ọsọ. Yes, because by the character of the person. If you are only ije na nke ọ bụrụ onye dịrị dị ịma mma edịrị dị ịma bọtụ onye na-eme mmekasị keduzi ebe o si activate the spiritual power o ji alụ ọrụ.
ụdị ndị na-etu a ọsọgodo ore na ọ bụ onye nwere ezigbo onyinye amara mana o misuse gị ọ hapụghị isi gụwara ike achụ. Therefore, the other beings from the negative energy, from the negative side, will take control. So, such a person nweziri ike tinye aka n'ihe bụ ihe ọjọọ. Such a person nweziri ike tinye aka n'ihe ọjọọ. Ado tinye aka n'ihe ọjọọ, ndị mmụọ ọjọọ eteki gị ọnọdụ n'ebe onye na-eto anọ. So onye ahụ nweziri ike itinye aka n'ihe ọbụla ihe kpọrọ ihe ọjọọ. Onwere the intention perception is gone. The honesty in him is gone. So therefore, when you keep the akani hojo, when you keep all manner of evil things, to money. Oh, when I'm welcome, not to the mother is so deceitful. If we are no one on our war, wardrobe, where you also? Yes, Ogbuefi abụrụ ihe eji markọ na n'Igbo. Unless no dey chọrọ ije, I will not stop you from living such life. No dey chọrọ ije. But have it in mind, those in aga is not ordinary. Enwere ike ịkpọ ya afa dị iche, enwere ike ịkpọ ya okite, enwere ike ịkpọ ya nwunye ite, enwere ike ịkpọ ya gị ọbara ite, enwere ike ịkpọ ya adị ite, enwere ike ịkpọ ya udu akọmmiri, enwere ike ịkpọ ya ara agba aka. Enwere ike aha ọsọ si kpọọ ya, nwere ike ịkpọ ya wele. Akwa ndị gbasara wele, mana ndị mmadụ ụdị awele ụfọdụ na-abịa na-awa agwọrụ ha ajọ ọgwụ, enye a good name in order to get you attracted. Whenever I talk about that, well, what do you mean? What they are doing now? Agwọrụ onye ma ajọ ọgwụ, ha were ihe dị ọjọọ dị iche iche, aja anụmanụ dị iche iche tinye n'ime ya ka o wee dị active. Wee na-ebute ego mbute, wee na-ebute ego Benz, na-ebute ego Bugatti, na-ebute ego Lamborghini, na-ebute ego 5-star hotel. All ihe ọgwa chọrọ. Wee na-ekwu na ihe ndị abroad na no nwere consequence. Ihe ndị abroad kwa ọdịnala Igbo. Ịfụrụ ụbọchị ahịa na video na-etrend na social media. Onye nwudere je bitere enyi nwaanyị, jele enyi nwaanyị, lecha enyi nwaanyị, jekwa were private pass ya jekwa lesi dibịa nwaanyị wee nwuda ha. Mana mgbe anyị na-ekwu ya na ndị mmadụ na-etinye aka n'ihe ọjọọ, na-agwọ ajọ ọgwụ, na-etinye pasị mmadụ, ụfọdụ ekwetara maka na o nwere ike ije gwa onye a na-arụ ajọ, ndị a na-arụ ajọ ihe, they will never accept na enwere ihe ọjọọ etinye n'ime ya. Ịghọtara ya? Onye agwaghị na enwere the consequence na ọ ga-ewe ife na future. Onye agwaghị ya. Mana mgbe anyị na-ekwu ya ebe a, iwere na anyị wụ ndị nkọgheri. Ma ekwukwa m ya ọzọ, wepụ aka na ajọ ọgwụ ọbụla maka na o nwere consequence. Wepụ aka na ajọ ọgwụ ọbụla. O nwere families ndị nna family ajọ dibịa gwa ajọ ọgwụ na-ata afọ. O nwere family mmata ha agbasigo ọsọ na be ha. O nwere ozi any of their lineage be na their inheritance land. Ha agbafusigo maka ihe na ndị ihe na-eme dị a. They hear voices, they see them. Many things bido na nna ha agba ọsọ. Ha na-achọ ilechasị ya na before any man abịa them some days back. No can you go land? Man, for the fact no one another town I will not buy. Also, how my risk. So here na check while ago. How we just go show me in and put out on him and I'm going there when I get some. Away put them out. Oko there. Although Hanya the head and I'm group, I need to come out of yes, can go here because they are. Ụfọdụ ndị mmadụ nwere family si mma nna ha mere dibịa ma ọ bụ nna ha mere dibịa. Ịgwa ha abata ọdịnala asị mba maka na ha ama ihe ha pasị tru oge nna ha nwụchara. Ha che na ihe nna ha mere ụmụ ọdịnala mana ka gee ntị ma gee ntị nke ọma. Ọtụtụ ndị nna mụrụ ọgwụgwọ nta ata ka Igbo wepụta ihe eji na-anụ maka Igbo bụ kịta ahụ maka na social media anyị wepụtasị ihe niile agba ihe niile ọtọ n'ihu akwụkwọ. Ọ dịbara gboo ọ bụrụ taa ka oke ite dị. Yes, ọ bụrụ taa ka oke ite dịba. Ụfọdụ ndị dibịa na-agwọ ajọ ọgwụ nwere oke ite na befa eji eme mpụ na ọtụnọ. Ọgwụ ndị pasọ nwere ya na yes,
o nwere ndị na-eme ministries nwere enu egbuchi agbuo nke a na-akpọ ite nsogbu ị na-abịa ministri ha nwee testimony nwere nsogbu mana mbọsọ ọbụla ị kwụsịrị ịbịa were afọ jee n'ite nsogbu eje n'ite nsogbu anwa ihe enwewe nsogbu tinye gechetara ministri ya azụ ịghọtara ya ada ọsonye nwa onye ya nwe ike tọpụtara na ya wa agba o tiri ihe ọ chọrọ ụwụ kpata na ụfọdụ n'ime ha ịkwụsị ịbịa ministri ha iwe a na-egwa ịghọtara ya ọ bụrụ taa ka ọ dịbara mana ọ ihu akwụkwọ gbupụtaziri ya ka a ra-agba aka enwere ike eburu ihe ofu ihe eme na ngwu ịghọtara ya ọ bara uru ka njekwube ihe na-eme mana ihe na-eme mmekwubu ihe niile na soshal midia mana ana m achịkwala gị bụ na ihe eji ama ajọ ifu ha na onye ọbụla na-agwọ ajọ ọgwụ mana ọ sịghị mba na nke a chọrọ ịlụ ụdị ọsọ ọdịnadị awele onye egwu ajọ ọgwụ maara ahụ ịmara egwu ajọ ọgwụ maara ya ahụ o nwere ike baa ya afa ya eme ka ọ dị enticing to you. ịghọtara ya so be wise ị ga-awụ anya dịka agwọ ma dị umeala dịka nduru ịghọtara ya so ihe ị kwesịrị ịma n'onwe gị so wepụ aka na ajọ ọgwụ ndị niile na nna ha gwụchara ajọ ọgwụ eji ike eji mee odogwu remember mgbe ha gwọrọ nke ha gwọrọ ya maka ego maka na ego abụrụ ya na-ewu mgbe ahụ mana a gwọrọ ya n'ụdị ihe o ji eyi ndị ọzọ egwu gị na ya nwee okwu oyi egwu egwu ịgbafuo abịa n'obodo ma ihe o ji wee dobe odogwu wee jeto ebulu ma ọ bụ debe ihe ike dị iche iche gasị asị na ọ na-ehi agụ na ọ na-edisapịa ndị na-ahụ ihe o ji mee odogwu mana agwọtazi ajọ ọgwụ asị mgbe a chọziere ọnọrọzi ajọ ọgwụ niile eselite maka na ọgwụ na-ebu ebu o nwere ebe ọ ya eburu n'ojizi aka ịkpaba nri ịghọtara ya ọgwụ na-ebu ebu ọgwụ a bụzie ebu anwa ọ bụrụzie nsogbu ọ bụrụzie ọkpa onye kpụ ya nụ mana ụfọdụ ahịa ekweghị eziokwu maka na achọ ka erite gị ihe n'aka wepụ aka na ajọ ọgwụ emesịsị onye ezi nsogbu anwa ị na-akpọzi ha bịazie n'ọdịnala asị mba na nna nna ya jere omere ọdịnala maka na oche na ihe nna nna ya mere ụwa ma na ihe nna ya mere ụgwọ ọgwụ nke dị ka nna nna ya gwọrọ ma nke eji megide mmadụ ma ndị akpọdoro n'obe ma ndị enyi na enyi ịghọtara ya nke a bụ ofu nke bụ a chọrọ ịkọwalụ gị bụ o nwere ihe bụ a na ọdịnala pamitiri o nwere ike ịsị na ọgwụ mana ọ bụrụ ajọ ọgwụ mana ọ bụrụ ajọ ọgwụ mana ihe ọdịnala dị against bụ nke ị gwọrọ iji megide mmadụ nke ị gwọrọ wee go against the 10 commandments. Example, n'obodo a na-enwe ihe a na-akpọ ịtụ egbo ebe nwa na be ụfọdụ ndị dibịa ma ụfọdụ obodo dị iche esogho mfe n'ụfọdụ obodo ma ya agbawa afa ụzọ esi aba the entrance to their town ofu ebe a tụrụ egbo na ya egbo ahụ atụrụ ọ bụrụ na echi nwere ihe ọjọọ ibu n'obi wee bata obodo a data egbo ahụ adọ ka spiritual scan o nwere ihe ọjọọ ibu n'obi scan gị o nwere ihe ọjọọ ibu n'obi ihe ọjọọ anyị bụ n'obi sokwa gị ịghọtara ya ọmadịile yes so ụdị ihe na-etu a na-akpọ ya ịtụ egbo ụmụ ụfọdụ ịpụtaka na okwu arụsị na-eje n'okwu arụsị ya fụta ebe a tụrụ egbo yes nke ọzọ nwe ihe ọjọọ ibu n'obi wee pụta n'egbo ahụ gịnị dị n'ime egbo ihe dị na ya abụrụ pasị mmadụ ihe dị na ya abụrụ anụmanụ ihe dị n'ime egbo ahụ atụrụ atụ bụ enwere ike ihe na-adị ya ọfọ adị ya obere ọfọ ebu egbe adị n'ime ya eberebe adị n'ime ya ebi adị n'ime ya na ụmụ mmanụ ahịhịa ụfọdụ gasị dị n'ime ya mana onwere nke bụ nke ọjọọ ana ihe tiri ya bụ o metara bụrụ onwe onye bụ ihe ọjọọ bịa ebe a ghọtara ya etu a ka esi bịakwuo n'obodo nwee mgbe e debesịrị ụfọdụ ihe like onye zuo ori enwere nke eji anyị si eme ụlọ amadụ gị nke ọ dị pọpụla enwere onye bịa zuo ori ọbata beghị ọsaba ilo onye asaga ilo chefo ụdị anwadị for good o nwere nke dị for ọ bụrụ na mmadụ ọbụla bịa sị ka ọ bịa were poison nyewe na family nwe ejide ndị a niile negative ndị abụrụ negative iwu ndị akpatara paliti mana nke ọbụla iji emecha ka ọ na-ese mmadụ bụda ma ịma ma ọ bụ na ịmarọ ma ọ bụ nke ọnwụ na o mere ịpụta nnọọ ime mmadụ na-abụchi ọnụ
You will hypnotize. Come on, I'm involved hypnotizing. Casting spell. Then, no day, key way dispossess your mother. You have here, but Monia on a heaf is bad. On that what in an eyeball, framat. Notaria. So, what can I do? Macano broad and evil. I do repercussion. You want to do send the message in our WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Each of our own is when I jack or February choice in I jack or March. Catch am na WhatsApp is 4 prayer request. And what's the details I needed from you? Can we book for me? But can they get so and I join our 1 match? In the next video, like our video, share ya. Ekubie mo kuda ha chukwu okike nke pụrụ ime ihe niile ka ara m ndị niile nọ sonyere anyị n'oge awa nke eziokwu na ndị niile na-anụ meseji anyị ji bịa n'ụbọchị taa. May they all receive favor, protection, upliftment, breakthrough, liberation. Ka m nwere onwe dị n'isi nwoke n'isi nwaanyị under the influence of my voice right now. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka abịa ya gazie n'ọfọ ọ dịkwa n'echi niile 9 o'clock n'oge awa nke eziokwu ya gazie n'ọfọ.